ụmụnne m na ụmụnna m elota ọnọrọ ụlọ nwekwara chi ọnwa nọ nwa mba nọ pick one aga m egbuke na nkenke n'ihi na ọwa update asị ka emere ya aga ọnụ ma this particular video for ndị na-ahụbe this video ihe a nwanne anyị nwanyị berere akwa bịakwute ụmụnne anyị n'iwe na ọnụma na-akwa mgbawa obi na ụlọ gwa ihe ya ga-eme na ya lụrụ di na nwata di ewu the only son n'etiti ụmụ nwanyị ise di ewu otu mkpụrụ nwoke nne na nna ya mụrụ and ọ dị etoro ke nta di ya lụkwa na nwata ha lụọkwa lụcha mee ụmụ ihe traditional right and ihe niile ya rịọ di ya na ka ha emenụ white wedding ya like white wedding adanne di ya jụ n'ihi na adanne di ya na-ekwu ke na-eme eme and di ya na adanne di ya rụ na mma adanne di ya jụ si na ya ga-amụ nwa na enweghị white wedding na ọgụdụ ma ga-eme na ọwụghị ugbu adanne di ya gaa n'ihu gwa nwanne ya nwoke na ewepụ obi na ihe gbasara white wedding ya elekiri na alụọla ya alụọla ya kama white wedding ga-ese ya ebido mụwakwana nwa otu asọ nwa ka ya bịara mụ ya ekpoghewe otele nwa aka na-arịchị ya amụga m ụmụ nwoke ise ke ntakịrị di esi ya ga-ewepụ ya ya ajụ na ọwa ego anụghị ọ gịnị mere ya ga-eji ewepụ ya na ya ga-amụ ya di ya so ngwa nsogbu anụ ya amụọ nwa na ya wụrụ ke nwaanyị only girl my girl and akụnụba pụrụ n'ụlọ di shie n'ahụ n'ihi na nne na nna ya kpatara ego mgbe ha dị ndụ ha nwere property nwee companies na ya eketara ihe ya ejiri lakwute di na ya eji ihe lo n'ụlọ di ọ ya ka ya na di ya nụ na-enweghị nsogbu ọbụla di ebido agba erigwe ngwe ya everyday ya sị ka ya ga-eleta adanne everyday ya sị ka ya ga-eleta adanne ọ ga-akatala na aka adanne ya na-etikwere na ya anya until nwanne di ya ke ntakịrị ya na-ero na ma kpee na fon so lee ihe eji nọrọ na mmiri ncha na-aba ya anya na ọwọ dị ha wee ihe mege na notice mgbe niile di ya gaga na gị adanne ha na ọ jụbeghị ihe na ọganga ya ga-eme na anyways ka ya gwa ya na di ya na ọ tọọla nwaanyị nwa agbọghọ ọzọ ime obere nwa not just ọ tọọla nwata nwa agbọghọ ọzọ ime obere nwa na nwatakịrị amụọ na mụ ejima abụọ nwoke na adanne ya na di ya ekukụkọ kpọrọ ụfọdụ mearenji ndị mmadụ agakwa ụgwọ isi nwa anụ ntara asif ka aha adịghị enough na ebe okwu na ugbu a na-awụ na nwatakịrị si kọndishọn di ya ngwanụ nwanne nwoke ga-eji eklem ụmụ ejime na ọnwụ mejiri ya gbaa akwụkwọ n'ụlọ ụka and ya maara dat na ọ ka isi na ọ mụrụ nwoke mụọ nwaanyị na ọ mụrụ nwoke diọkpara mụọ osoge diọkpara mụọ osoge diọkpara na ke nta ya lasbon ya tụrụ ejima na-ekwu okwu ya na kọndishọn nwatakịrị ahụ wetara na a ga-eji ya gbaa akwụkwọ n'ụlọ ụka and ote ya na-agwa ya ugbo na di ya ekwetele na ebiele kaadị lekwe chọọchị ebe agajaghị gị gba akwụkwọ ya enyecha nwaanyị nọntịrị fọm n'ihi na ọ dị against ihe adanne ya na-eme nwaanyị gị ikpehụ ihe n'akwa bege gwa di ya na ọ bụrụ na ọ gaa n'ihu were nwa ahụ ana mee wedin na ya gwa adanne ya otu ha shiri gaa lụọ ya were agaji gba akwụkwọ na-agbaghị ya na ha mechaa ha bịa nara ihe ya kwụrụ n'isi na mara eji ka ya na ya abụọ na ọ ga-adị ova na ya wee isi nwaanyị na ya mụrụ nwoke mụọ nwaanyị na ya bere akwa white wedding na enweghị onye jiri ya gba akwụkwọ ogweghị ewu jiri ya gba akwụkwọ ma ya ma adanne ya asọ ya mee ya eme werezie nwatakịrị ya ihe eto asịgodo na ọ nwoke ụtụtụ na gara aga lọta ya na ihe toro n'ije dị ya ka isi na ole ihe ya ga-eji nọrọ ga-aga were nwa ahụ ga-agba akwụkwọ na ya ga-ebuli that insult na bitere ya na ọ dịrị ya too much ha ebido na-arịọ ya adanne na adanne di ya na-arịọ ya di ya na-arịọ ya onye ahụrụ ha ediga bịa rịọ wee na ihe niile a na-arịọ ya na ya ka ya emechie ọnụ fa ya aka ka ha were agbamakwụkwọ gaa kele mụta ejima asifu ụmụ gị ya nne ha arụ m iji agba akwụkwọ ụmụnne m otu a ka okwu ahụ si biko fọ ndị na-elebe ka hapụ igbu oge otu o si gbotowa ya were gbotowara ya ọnụ ụmụnne m nwaanyị ga-ebiri na comment section ya sị m na kemgbe ihe eji emege ya gwabeghị diọkpara nne n'ihi na isi anụ ya n'ụlọ na diọkpara nne nwere mgbe o nwere nze nwe mgbirichi na-enwe ihe n'onwe na ọ bụ onye a na-atụ ụjọ na-asọpụrụ ya asọpụrụ na ya gwara diọkpara nne ya diọkpara nne si na ọ gịnị ka ọ na-akọ na ya bịa n'ụlọ bịa ka ya kwuo ihe ya na-ekwukọ ya nụ ya draịvụrụ sị ka ya pụọ ya gwa di ya sị ka ya gaa hụ diọkpara nne di ya were ikpere nwụọ n'ala so ọ gwakwala diọkpara nne ihe na-eme gana na ọ nwakwala nwa biko na ọ nwakwala nwa m ya gakwa anwụ ya gwawa ya sị gịnị ka ọ na-akọ na ka ihe o ji feel ya na ya ga-ekipiri ya this type of secret na ọ gaga nnọọ na aka adanne gaa na aka adanne ya adanne emejiere ebedrum mere ya arenji nwa nebọ ya ikpekutere n'ọnụ ụlọ adanne ka ọ nọtọ ya nwatakịrị ime nwatakịrị ebugafe ime buo ya 9 months o mee ka ya mara na e nwere nwa dịra ya ime mmụọ ya ejima ha ga-agba ya n'ụlọ ọgwụ o mee ka ya mara ọ ga-akwụ ụgwọ isi ya ote ya n'ugbo ya wụ nwaanyị di eji ndị omi abụọ ọ gwaghị ya bie kaadị kpọrọ nwa ya toro na marriage na-aga ịgba ya akwụkwọ n'ụlọ ụka season 20 ya agwala diọkpara nne after everything
ye mere family ke right o nwere isi ya gwakwara diọkpara nne na ọ mara na otu ugbo ọnụ na enwe ihe mere ụmụnne ga nọ n'elu mmiri nwe onye ga-ama na ọ mara ya ube n'obi na-asị ya gwakwara diọkpara nne na ya ga-aga ọ sị di ya were oso were ije yawa na gate ya mara na ọ gaji ịgbachi gate ya mmiri fon kpọwa diọkpara nne ese nwe ihe mere ya nga ugbo nne na ọ di egbure na di ya kwụsịga ya bịa hụ ya na ọ gbachige gate gbo na-atara you restrict ya from crossing the gate na ya biko ihe ụjọ dị ya na ihe ọ atịga na ụjọ dị ya na ama agbachicha gate ọ ga-abịaghachi ngana di ya guzorozi na gate na-ele tiwezie se enwekwa ihe ya chọrọ ime nwunye yo na enwekwa ihe ya chọrọ ime nwunye na ọkwa nwunye the mother of his children na ya hụrụ ya n'anya ihe o tigezi diọkpara nne na-asọ di nkwuge datin ya sị ngwa gbanyọ fon bịa ka m ihe ị na-ekwu ya gwawa di ya sị ịhụnanụ na diọkpara nne ya nọ na adịla we and ọ chege ya ugbu a ọ bụrụ na ya ga-abịa na ọ ga-abịa hia wit ntọrọji ya na ihe ga-emebi nga ka di ya nọ step zewe ya drive ga book flight ga-ahụ diọkpara nne ọ ya ka ya kụchara diọkpara nne datin diọkpara nne ya gwa ya sị ya mana first na o chere ka ya kpọọ di ya ahụ na fon nwoge nwoke n'ihu ya nga na di ya n'ihu ya nwanne nwoke ewere fon kpọwa di ya jụwa ya sị ewe ihe nwunye kọrọ ụta nwunye shiri ka ọ wote o shiri mee ya sị ọgọ na ya dị sorry nwanne nwoke agwawa di ya na ya kpọghị ya for apology na ihe ya kpọrọ ya bụ na otu a nwanne ya nwaanyị shiri kọrọ ihe a na enwere nwa agbọghọ nwaanyị ọ tụrụ ime mụrụ ya nwa ejima ya si yes na ọkwọla ụgwọ isi ya si yes ọ chọrọ ịgba ya akwụkwọ n'ụlọ ụka ya sọ preparation na-emega mana agbaba agba na ọ dị wide ihe ndị a na-eme na ọ gwara nwunye nwanne nwaanyị ya sị mba ya si ya nna ikwu ya sị akpa ụmụnne bịa were ihe ha kwụrụ n'isi nwunye na marriage adịla over na nwanne ya nwoke adịzile involve na condition ihe na ugbu a na ha ekwetagodo na ha ga-agbazi nwa ha akwụkwọ n'ụlọ ụka na nwanne nwoke jụrụ ajụ na marriage na ọgwụla na ụmụnne ya kpole na fon sọ gịnị ka ọ na ọka n'ebe ahụ emege na ha etekele over na ihe ya na-achọpụkwa ịgwa ha na ọ after ya gụchara comment na enwere comment ya gụrụ somebody si ya na the betrayal na ọ dị too much na ọ dịghị welcome in that family na ha nwere ike igbu ya na ya dị careful na ọ wụ ụjọ ejiri menwezi ụmụnne ya involve na ụmụnne na-ajụ all of them akpọle sọ gịnị ka ya ka n'ebe ahụ na-eme na adanne die nọzi na-akparịọ na ụmụnne die adadezi adanne di ha na otu o si na-akpaga agwa ọ dịghị mma na ha blame katale na ka atọ na nwaanyị na ọwa adanne die mere o ji ọnụ na di taa ọ ya adanne di advice o nyere ka ahụ mere ka ahụ emecha regret wa tii na ọ nọ na regret ọ nọ na di ya alọla nwaanyị ọzọ ọlọ ha di ọ nọ ugbu a without ọ nọ n'ụlọ ọ nọ ka ya na bike ya ọwa ha kwụna onye ga-alụgharịa di bike ọbụzọ ọwụghị ụmụaka again na ihe na-enweghị ihe ọwụ na nwaanyị mba na m kelere ya ụmụnne na audience na ya na ha gwara ya okwu ya nụkwanụ werekwana okwu ha mere okwu na ha thank you na ọ bụ eziokwu ihe mere na emene mana enweghị elu ụzọ na ọ naanị marriage na marriage na ọ bịala to a hurt na the thing of fụga ya ekweghị ya ịdị mana ugbu a ya dị relieved and ya dị ready to walk out of that marriage na ha deserve ya na ugbu a na ihe mere nụ na family a na stage abaghị ugbu a na ọwa anụ nwa ọkwụ bịa were ọkwụ ya na ihe eji apụjewe ihe ejiri bịa n'ụlọ di ya ka eji apụja ihe niile ejiri bịa ebe ahụ ihe ni connection niile e nyere ha ihe niile onye ọbụla nọ mma taa gbatatara ya na ya eji apụga na nwaanyị mba nọ na m kelere ya ụmụnne anyị ndị tụrụ ya ọka na ntị ka mmanụ ya nọkwara n'ihe ha kwuru na ya yuzugwe na ọ bakwara na ya uru na ya fili bụ ihe a ga-handle ihe megide n'ụlọ di ya ka ya nye ha condition mana e nwere onye kwuru okwu ụjọ jiri bịa ya e nwere kọmentị ya gụrụ ụjọ abịa sị lee ihe ote ga na-eche eme ya na ụmụnne ya dị ha gwe na ọkwana na ndị a planụrụ adanne di ya na ha nwere ike iji abalị nga ha gbuo ya ihe mere ya nwa ya ga-akọta ihe mere n'otochi ka ya mee ụmụnne ya involve nọ na comment section ka ya mana ihe kwesịrị ime ụmụnne ya involve ya ejiri kpọwa di senior brother ya na-atọ ụjọ because of ya ma ote ndụ ya dị with decision ka ahụ eteke ekwela decision ọ webe okwu nọ na ihe ga-eme ka ọ continue ọnụrụ na that marriage na ọ nọrọ ebe ahụ na ọ nọ at her own risk na eshi ebe ahụ pụta kpọrọ ụmụ ya niile pụta na ọhịa nwere egbe ụmụnne m ọ na-abalị ka akụga ihe na ote ya na-akụrụ m ihe na ugbu a na ya na ha apakila ihe na marriage na ọgwụla na di ya agbapụla gakwu na adanne na ọ dị worried everywhere gbagacha gara na ọwa update m wetara ọnụ a conclude ole na marriage agbasala na ọ gwụrụ agwụ na okpe ụmụ ya alaja na ya kpụrụzie eke ntakịrị ahụ weta ejima ya ga-agbazi akwụkwọ n'ụlọ ụka ha birizie na utilọ na nwanyị mba nọ nza ya si ihe eji apụje from that family na ọ dị too much
na ọ dị too much na ihe eji apụje ihe wetara na that family eji apụje na ọ dị too much. Sị nne m ihe wetara ogbe etere ụsọ ụmụ gị kacha mkpa ihe niile ị nwere ụkwụ ụmụ gị nwere ya ọwụ ụmụ gị na di gị nwere ya so raise them well make sure na ha pụtara ọfụma ọ dị mkpa ụmụaka ahụ ka mkpa biko raise them well. Enwekwana ote nwatakịrị chiri sị mba n'elu n'ala na ọ dịzi hot na ha elekwa ejima ha kpọghara bịa weghara ha ihe akwụrụ n'isi ya dissolve ọmara ejike ya ha bịa rịọwa ṅụ gị ile ma nwanne nwoke ga-enyarịa ha another condition unu edozie enweghị ihe mebiri emebi a na-emekwata mana ugbu ọ dị ọkụ otu ịnụ na ihe mba ụwa gwara ṅụ nwanne nwoke is in charge ego awụ problem mmadụ aga-asị ịmụ nwa ikwu ụmụ marriage awụ by force ọ dị unapologetically important to raise your children well ha wụgwọ iji Chineke ji ụmụ ji onwe ṅụ marriage awụ by force. Ụmụnne m ọhịa m gwere sọkwana m abịa enye ọnụ update ọ wee ebe okwu nọ na udo dịrị ọnụ.